Ya nnọọ, Chineke ga-eme gị akpata ezigbo ego. Mama, ọ ga-ebe. Ọ ga-ebe, mama, ya ihe ị na-akwado isi m ka ọ ga-abịa skọdụ. Ọ ka ọ dị mma. Hey! Ya bụ eziokwu. Mma. Ya bụ eziokwu. Ọ ka ọ dịkwanụ mma. Ji ma kwuo gị nyere anyị aka nye nwe ego m ji eje maskọtụ elekwana ihe iji ebega achọghị m ịnwa anwa ejega ahụ m ịnwa anana m ayọla. Isi m eche m na egwu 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 ama m na imi niri ya. Eze m na egwu egwu isi m. Isi m na egwu. Ee, ee. Ee. Ajị na-ebe mana ebe mana ebe. Ee. O zuola. Ị ga-akpọkwa m n'ekwentị. Ọ ga-akpọ gị, ọ ga-akpọ gị isi bịa gawa, bịa gawa. Nsogbu adịghị. Kama ha sowe m. Ee, gawa gawa. Kama ha sowe m. Ya banye ka ị gawa. Ngwa. Oge adịkwa gị. Leziekwa onwe gị, echefukwala anyị. Aga m echefu. Leziekwa anya. Isi m. Isi m. Ajị m. Eh? Banye. Mapara ego nwa niile ya ọma. Banye ngwa ka m ji. Ngwa mama ka ọ dị. Ajị m. Ee, isi m. Pụta pụta, gawa gawa gawa. Ọ na-adị gị mma. Ngwa. Ezi m o. Hey! Ọgwa na eziokwu o. Hey! Hey! Onye ga-arịrị maka n'afọ? Isi aga m ịgba mma. Aga m ịgba mma isi. Abịa ka nye gị ofe ọkwụrụ, eshiri m gị ọkwụrụ. Ọkwụrụ. Ofe ọkwụrụ. Ele akpụ. Mangala fish ọ dị. Ọ dị ya dị. Ah, la akpụ. Ọrụ arụ ọfụma. Ọ bụ ezigbo. Ngwa na ijeọma. Ijeọma. Ehe. Nọ n'ihu na. Ajị m kpunyetụ m okpu ikpu n'isi. Achọrọ m ikpu ya. Kpunyetụ m okpu ikpu odeede. Enwere m sụwa gị ebe ajị a. Nwanne, nwanne. Abalanze. Nwanne m o, ke nke mega. Odogwu ka eje. Ị na-akụ mkpali. Ị ka na-akụkọ ife Onye nwanne. nkoli nkoli. Ka a na-akụ okwe ka amanụ nke ga-adaba. Mpịarị, ịchọrọ ịpịarị, ịchọrọ ịpịarị n'izu a nwanne. Ọkwa apịalị anyị elibe ife. Ee, nwanne ka m gaa mee nkwado nwatakịrị a. Ah. Ogono a na-atụ okwe, a na-atụ okwe ka amalụ okwe nke ga-adaba. Ịghọtago nya bụ ife. Ah, biko ife dị n'ife a ilukwa gbado anya. Gbado anya ọfụma. Ịgbakwa n'aka nata ego mbute ilu ịhazi ife ibule gị nata ka ịkọlọba ife. Ịghọta? Eh? Mụ agbado anya 500K ọ dị ebe a nwanne. Mana m eji iru ihe a egwu egwu. Ah, 500K a ga-ezugoro mụ na gị tupu m wee kwụọ ezigbo ụgwọ. Nọ n'ofe nọ na mma. Ịghọta? Ife mere ya biko ị pụọ gbanye ya biko ka ị gbanye fuel n'ime ụgbọala ahụ na ọdụ ka fuel adịrọzi na ya o. Ok, ọ maka fuel? Ka ahụ bụrụ nsogbu. M etinye fuel, m etinye fuel. Ka ahụ bụrụ nsogbu. Ee, kama akpa m bụ achọ m ka ọ dị ka na anọ m n'ime hotel. Nwa a na-afụzi efe otu onye ịghọta. Ehe, so ọ mbụrụzie dị ego, mbụrụzie dị mbi nwanne. Ọsọ ndụ agwụ ike nwanne. Ego mbute. Ọ bịala ije. Ego mbute. Ọ bịala ije. Ego mbute. Una nisome jena Scotland yo. Ojena Scotland yo lele. Ya, ọ kwere eziokwu na m kwado gị ka ị gaa ka ị gaa obodo Scotland. Mana amakwa m na ụta ka ọ ga na-eme m n'ahụ. Hai! Atọkwanụ m, enwukwanụ m. Ya ihe otu m ga-esi anọgide ta ka gị lọta mba na ọ ga-ekwe m omume. Aga m ejilikwa ya. Ajị, eshenene, eshi isi ọma agamana. Hey! Ihe a bụ ezigbo akụkọ m nụrụ taa. Eshi m nene, na ọ gamana. Chineke ime edala, Chineke ime edala. Mama kwa ekpere gị. O teela aka ikpewere ekpere ka isi ka mụ na isiọma gbasasịa. Agwa ekpere agwa Chineke azịla ekpere gị hapụla ngawa Scotland. Mama ị na-adị echede maka ịhụnanya nwa gị so ofu nwa nwoke nwe ị na-echede maka ịhụnanya m. Nsogbu adịghị. Agwapụla lezi obodo atawazie. Mba tawazie obodo anya. Oh my goodness, thank you. Hey, ajọ nwa m, Ihe ọ sọrọ gị ga-echie, ihe ọ sọrọ gị ga-eme, nke a gbasahụ. Ihe m ka ga-achị kwado m onwe gị ị ga-eji wee gaa ma Aba. Ị nụrụ ihe m gwara gị? Okay. Nsogbu adịghị. Mama, o dogo m anya ugbu a na ihe megasị ugbu a na ihe by fire by fire na m ga-ahapụ obodo agawa Aba, mana ka nwa gị ịdara mama. Tupu m esi obodo a pụọ na-aga Aba, mama mama hụ ndị Bakassi shi m ebe a pụọ. Bakassi! Bakassi! Ọhịa ga-agbapụ obodo a. Ị ga-achọla ya ma akọ ka isi gaa. Brọda mere nene, ọ nga ka ma gị ga-eji. Ọ ebe a ka ya nọ nọ, you know. O nwere ọtụtụ ihe nche ikozi gị, you know, gbasara ije anya, you know, this traveling stuff, you know. So you need to learn a lot. So achọrọ m ka ị mụta. Kwe gị metụ m aka. Enweghị ekpe gị ji gaghere agaghere. Mary gịnị? Sorry. Mary gịnị? Just negodu negodu ihe na-abata gị n'obi. So ị necha m nnọọ bụrụ ịpụta just na-emetụ kama ị ga-ebi na-eche etu ị ga-esi rapụ obodo a gaa Scotland. Just negodu ihe na-abata. I mean, this is crazy. Iwe na gọọ maka mma m shi ewu na ji aga ekpo ụrị. Onye mere m ji ajụga gị. Ihu na ugbula ka ha ọla gị dafụ nsogbu anọ ebe emechaa gaa kpọrọ njem a Scotland, mana ịnọwagodi nga ee anyị nwere ike ji ihe gabishie anyị enwe oke agbata anyị anọrọ iwala. Whatever. Ya bụ na ọ masịrị gị kwuo ijide ego ebe a. Ee, ọ n'ime akpa. Ewepụta ya. Wepụta dị ego. Ego ole ka ị chọrọ eji eme visa? Wepụta ego niile ị wetara ebe a nọ ka m gaa mmeli gị akwụkwọ ahụ. Nke bụ na ego ole bụ nna kọlitrọs m. Zasuonu m ego ole ka ị chọrọ iji eme visa? Ọ bụ gị kwuru mmanya na vileji shi mbịa mewe asa ego ke visa, a na-amecha mewe ego ke plane. Wepụta dị ego ka m gaa kwado ife ahụ. Ego ole? Wepụta ego niile nụ. Ụlọ ụnụ ha ịkpa nna achịkwanụ ka akpara akpa isi ka eji ekpe ya. Anyị kwesịrị ikpe m isi ugbula ka ha ịkpara na vileji anyị mema na emema nwe asa oke visa na pasịpọtụ emechaa mewe a wafọ aka anyị ji agba plen na so m nke pasịpọtụ. Ịma ihe gị ime ee ma gị ga-eso jee ebe ahụ anyị ruo ebe ahụ anyị ruo ebe ahụ ma ele anya mara kpa nwa eje mee ọ bụla ihe m chọrọ iso gị ije. Nwa siri ike na mmadụ. Nwa siri ike na mmadụ. Ishi. No, nwere ihe m na-ekwu bụ na asị m just nọrọ ọfụma. Just nọrọ ọfụma na just nọrọ ọfụma ihe ọbụla ịchọ ịma na ịchọ ichi iri. Ịghọta, just kpọọ use your other intercom kpọọ fa na phone just gwafe ihe ịchọ. Ịghọta. No, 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 I'm capable. Just riwe. Kpọọ nna m nwụrụ tupu gafuma. Ihe ihe ọbụla ịchọ kpọọ tupu gafuma. Call them, okay? Kpọọ tupu gafuma. Agụ na agụrụ ya akpala m ahụ. Ma mkpa m ka enwụpa ala m shi mkpọ ma nga ekwentị ọjikwa na ha kpa. Chọrọ ịbịa gaa ya m bịa nara m ego m. Chọcha gị nye gị ego ahụ, ọ kpara gị. O nwere ife ọlụ bụ mma nwaanyị na ọ bụ ego. Ololololo. Una una n'isi umeje na Scotland yo. Mgbechi, Mgbechi enyi m ele ebe ị gaje. Ele onye wụ Mgbechi? Ele onye wụ Mgbechi enyi gị nwaanyị? Koga ekoga. O, ịma! Ịma shama agara mma. Ngwale anya magwa gị shishirita ala ihu. Anọkọ akpala ga ahụ m ụzọ kpọm mgbe ọ na-afọ gị ya chi. Akwenu nen. Akwenu nen. Bisheme wụnene. Bisheme ka mma. Agwara m gị shi gị, agwara m gị shi gị enyekwala Amuche ego. Geje furu ego ahụ viga Amuche ya were kpọrọ ụmụ ya ụmụ ya eje m ala bekee. Ụmụ m anọrọ n'ebe ọnwa eji ọkwa ndị ga mgbe kacha mma. Ma gwa hụ gị gịsha gị wee enyi m. Iwe enyi m ihe iwuwu onye iro m. Ịhụrụ ọnụ m ile ya iwu onye iro m ọhịa ewu. Ịpavi ya obi. Chekwa m ichefuola ihe mere kemgbe echi. Chefuo nne gị ọ chefuo nna gị. Aga m echefu nne gị ọwụ nna gị. Arachapịa akpa gị anya ichefukwa nchefu. Mgbechi. Sorry oh sorry oh da. Kwana huna oh. Make una come see life oh. Kwana huna oh. Make una come see life oh. Ịnụkwa m. Ọ bụ nwaanyị eji eme echekwa m ochefuola ya o butere ihe a n'obi. Ọ ajọ nwaanyị ka ọwụ. Ọ bụrụ na ọ bụrụ ajọ nwaanyị kemgbe ọ na-esi chọọ ka onye n'onwe ya mere gị kụ nọ n'iro. No be my fault oh, say e be like this yo eh. Ololololo, sorry oh, sorry oh da. So me jana sukoto landi yo. Oh na asa. Na amuyo uyo na. Isioma! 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 Ọ gịnị ya? Ọ washi! Hey! I must to make him money, oh lolo, oh lolo lolo. Udo. Nke bata n'oge. Ọ nwanne, a na-alụkwa. Nwata a nwugwu nju n'ọlụ achọghị ime ife. Ọ ka Chukwu nnachi gọzie anyị o. Eziokwu. N'oge na-adịrị anya ala atidebe na foonu m ka anyị gaa ṅụlịba ọṅụ. Okwu a na-apịa ọ dababago gwuo. N'oge na-adịrị anya ala adịghị ebe anyị emebezi ife. Aga iwe ka na-ewegoro m ebe a, ezigbo iwe iwe na ọnụma nwanne. Iwe iwe. Kezi ife na-ewe gị iwe ọ asị chọgara abịara ọbọ n'ọkịnụ. Na ọ bụrụ na ọ bịara bụ ya bụ nwa ya bụ nwa na-eme oke amamihe. Nwa a na-akpụ brain. Ọ na-akpụ ezigbo brain nwa si ebe mma aka n'ime aka ekpe he kpechikọm nwa si ajọ ike. Ee, ọ ya ma ejisi ka m pụta ka anyị tụọ alụ ka anyị tikọta isi ọfụma ka anyị maa ka anyị ga-esi napụ nwa m bịa napụ ya ego ya. Ọ bịago. Enwe ife ị ga-eme. Ị ga-eje gwa ya ka onye gị ego ka iwe meele international passport. Onye zie gị ego ịbata n'ime ụlọ ya bịa n'ime ụlọ were ofe international passport bụ onye nwekwanụ n'ife ọma. Okwekwanụ bụ nwa ahụ. Ọ dị ka ịmaghị ya rakọrọ gị. Nwa a si ike. Nwa ịmụ kpii. Nsị ya wepụta ego ka m gaa mee paspọtụ ọsị na onye eso m. Na ebe ọbụla na m na-aga na ọ ya esogharị m. Kudu nwa nke ahụ. Ọ ya ma ejisi mba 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 na nke esika. Agụ ka anyị tikọta isi ka anyị just mee na enidi na ego anyị nidi napụ nwa m bịa ka anyị napụ ya ego a biko nwanne. Biko just alụ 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 biko. Abịa na nke ife ga-eme bụ na ị ga-aba n'ime ụlọ iwere ofe international passport wegara ya si a na-ejisi ego gị wee mee ya ya wụzie ka onye zie gị ego ife iji mee bụ 200,000 naira onye gị nya onye nke afọ na-aba ekwasị nyazie gị 200,000 naira ọzọ ka i wee melie ya visa onye kwa gị ịkọnye ya n'akpa i wee sazie ya ezigbo isi ịsacha isi anyị gị 300,000 naira ka i wee gbalịa flight ticket. Odogwu okwuchikọlụ nọ na-akpụ oke sent ikwe ya nkwa na ị ga-anị ya ịpịa yara danarị ya nke afọ ọ ga-agwa ugwu mana nkwazi ka o si dị kpọrọ ya jee ebe a na-aṅụ mmanya gonye ya mmanya ọṅụjichi isi wee saa ya isi ọfụma. O nwere ọtụtụ ụzọ esi egbu oke mmarụsị fa na-alụ ezi nwatakịrị n'ebe a Ị na-amarakwa n'ụwa ka anyị gbarịba ndụ. Ife anyị bụ ka m ga-eme. Ma gba ya mma. Biko agụ nwanne m nọ nọ. Nnigoro nwanne. Nne o, ọkwa ya o, ọ ka m si enweta m na Naịjirịa. Ndị be anyị mmadụ na-anọ na Naịjirịa na-alụ ọrụ ugbu a. Nke wụkwa akụkọ ọjọọ. Hei, mana kpa mụ jikwanụ depọtụ m gị. Agaghị ishikpa ahụ depọtụ m. Isiọma mba nọ ha ma depọtụ gị. Eme na nke mbụ na enyi m nwaanyị ji eluso nwaanyị onye ọcha ọgụ merụọ ya nnukwute arụ wee kpọrọ enyi m nwaanyị wee tinye na nga. Mụnwa asị m ngwa nata nwa Naịjirịa. Mana nne ya mmasịkwara gị asị obodo oyibo malụ mma ọfụma. Ọ na ịsọvaịv ebe ahụ adịrọzi izi. Tara ahụ. Ịmakwa na chi enyi gị nwaanyị dọtara ihe mere ya. N'elu, ọhịa ji otu aka rụara mmanụ zuru ọha. Ọ dọa nna ka ịkọ gị isi mma depọtụ n'iyu. Ịhụ nne ya? Ọ ọjọọ ọnụ na agwa ọjọọ ya. Akpụfụ ha kpara ya ọnụ mmụọ ọzọ. Lee, ị hụrụ bọda mere nene. Ọ fụrụ afọ. Ọ shi ya baa ma ya ha eso anyị jewe a paspọtụ. Ee, ọ sha ha anwa ha emechaa ne. Akwa ịmara ne. Ọ ya nyechara Bruno nwa onowu aka. Mba, amarakwa m ya. Ọ bụ eziokwu gị ime ya maka ịmachi ma ha emechara elementary school. Mma gị bịara bịa kpọrọ gị ji mebe gị mpa gị. Eziokwu. Isiọma bekara akpị narị. Ịmacha na ma bụcha tụcha nnọọ. Ebe niile azacha. Ebe niile kpaa. Azacha. Ngwa akwado. Na nwayọọ. Arụ dị gị mma. Ejebe m ejebe gị akọ. Ego na-ewuri. 025. 25. Ọ m ga-ekwu ụgwọ ọ ị ga-echepụ ọda mere nene bịa gaa nara ego. Nke ọwụna. M ga-abịa ka m gawa na kichin onwe na-eme ebe ahụ. Grace chere. Ị mana shi nje ha na skọtụ ee kpa m n'ugbo ma bịa kpọrọ gị. Echegbukwara onwe gị. Isiọma nsogbu adịrọ. Mụ na ụlọ m na-ahazi obere ihe. M gazicha ya etu a. Nache back to Scotland. Mgbaji ma ya yohala ga-agbakpa ya ọbịa nara ya ego. Emeka na-abịa ka ị na-akụzila mkpa ụzọ skọtụ ahụ ọrịa iru ha lepọt ahụ kpa anyị jiji ahịa ukwu gabe ọkwakpa ngị ji ahịa maka m gabakọ. Nsogbu adịrọ ilu Scotland ị ga-eme enjoy Scotland. Otu oge na nsogbu adịrọ. Ka ọ dị o. Grace onye skọtụ. Chai! Ụwa ee anna gị pụrụ eji ha skọtụ ọzọ. Ma ahụ jiri ya emegagara anyị gaanyị. Whether good or bad yo, Isioma must work yo. Whether good or bad yo, the girl go na akpoli yo. They say I be woman no, I no be man no, I must to make him money yo. Lo lo lo. Thank you and passport. Whether you good or bad yo, Isioma must work yo. Whether good or bad. So you want nsogbu kama ekwube. 100,000. Chineke, 100,000 na. Akwashin gị ije mana iwe a paspọtụ m gị kpọrọ ma ije ndụ ebe ahụ mekpe m ọnụ. Mme mana ya emegugbu mekpebi anwụ ọnụ ya wụ 20,000 naira. Ka ebe ife a na-ekwe paspọtụ ọ na-ekwe ọnụ. Ọwashi. Enwe onye obodo anyị ahụ ya Grace. O jere Scotland. Jecha Scotland, ama m sọ nọ nga. Ma ahụ ya taa. Ozugbo m hụrụ ya metie. Achike gwara m shi paspọtụ nke gị wụ 100,000 naira. Ana m jọla ya ebe o mere ke ya. Anọ na kpana kpọjee naanị ebe ahụ. Mee mara ha emega mee ya 20,000 naira. Ọ dị 10,000 naira. Ịma? Taa mechie ọnụ gị. Ị na-emewala m. Just n'ihi napụta gị n'ọnụ. Ị chọrọ ịgwa enyi gị nwaanyị maka ọpụpụ gị. Awakwana ya awa. Iche si na ọ like ka ịpụ n'obodo a. Iche na enyi gị nwaanyị ga-alike ka ịpụ n'obodo a ka ị gawa Scotland. Awakwana awa. Hey, nwa ada nnukwu ife. Aga m egbe. Aga m egbe. Ana m abịa ka anyụ mamịrị. Hey! Ihe niile ga-ekwe taa. Ihe niile ga-ekwe taa. Mụ bụ nwa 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 ekwensu a. Eh? Eh? Kebe nwa debe ego a. I mean, wait, Chris, I get this one. Kebe debe ego a. Kebe nwa debe ego a. Chineke biko. Hey. Ama m ihe. Ama m ihe ga-eme o. Ama m ihe ga-eme. Mmanya. Ihe nwere ngwa mmanya. M na-eme ka ihe nwa m. Yes. Yes. Bịa nwa. Asị m gị bịa nwa ije na skọtụ mbụ. Mmụọ ọzọ m gbama gị ụka kputumana m okwu. Kpọmara m isi ala maka eje m skọtụ. Ịhụ ga m mgbe eje m skọtụ. Anọ m ụzọ Scotland. Paspọtụ m ayara shi nga agbafu. Yes, ma. Rubbish. Eje m skọtụ. Ihe Eje m skọtụ. Visa, visa. Visa, visa, visa. Olugu, kana, kana, na, na, nwa, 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 nwa. Abụọ nwunye. Ṅụọ mmanya, ṅụọ mmanya. Jụkala m ma mụ nwere ụgba. Ihe a bụ mmemme ka anyị na-eme ya. Maka na ọ bụrụ ma visa, visa adịgokwara ere. So ka na-anwụ, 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 na-anwụ. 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 Ṅụọ, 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 ṅụọ. Jisike nwụcha fa ncha. Ka na-anwụ na ire anwụ ihe ọbụla. Ị na-agbaga m ya agbaga chere m. Listen gị na Scotland. Una una nisume jena sukotulandi yo. O jena sukotulandi yo lele. Isume jena sukotulandi yo. Iyemle ya olololo. Isume jena sukotulandi. So, Oh, wow. Ama m n'ụra. Ee, ihe akara arụ bụ n'ime bathroom ka ị ga-asa arụ si ezigbo arụ nnọọ dị oke. Ghọta? Ọ ya ka ị ga-eme ugbu a. Ogbu na ncha dị n'ime ebe a ma tọwel ncha n'ime bathroom. Ee, chekwa asị nka m jụọ gị. Ee, ego ahụ ị debe gị ọfụma. Ụda mere gịnị? Lee n'ego m, o zuru ezu, eri nwekwanụ m eri. Ọ nwa afọ Owere. Ejiri eri anyị eri. Wala. Ee, ifugo, ọ ezigbo nwa ka ịbụ. Ọ bụrụ ọtụtụ ụmụ agbọghọ nọ apụta ama ndebe ego ọfụma. A sị ka m jụọ gị maka ndị ori juche ebe niile ha bịakwa ebe azụ ego a. Chineke ga-ekwe. Udo dị nsogbu adịghị. Ihe akabarụ gasa arụ gasa arụ gasa arụ gasa arụ. Gasa arụ. Saa arụ saa arụ. Ololololo. Ololololo. Ee, ya bụ mmanya niile enye nwa anya ka na-enwu ya efu onye. Nwaanyị ọ bụ ekwensu. Anyị ga-afụ ihe dị ọnwa. Sukotulandi ebe Asia. Sukotulandi obodo oyibo. Anyị ejewe. Sukotulandi obodo oyibo. Anyị ejewe. Sukotulandi obodo oyibo. Anyị ejewe. Akwa n'ụwa dada. Nne, nne, Sukotulandi obodo oyibo. Isayoma, Isayoma. Hey! Olúwa bụ eze. Visa gị apụtago. Isema visa gị apụtago biko visa gị. A sị m na ajọsụ kpọ m ugbu a na-agwa m na ife niile adịgo ready. Akwa ịhụna gị ndị a Chineke. Ndị a Chineke akwa ịhụna gị. A ga-emechi chọọ ala bekee ụwa. Meche Scotland na. Mbọdị dịka. Go ụmụ gị nna gị hụ ya. Isha visa ma hafụ ala. Visa gị apụtago. Na mmanya m gotere gị. This calls for celebration. Can I celebrate? Nna m aṅụchara m hụ mgbe aka ada. Just now, my now, my now, my just nwa anwụlị, nwa anwụlị, nwa anwụlị. Nke a ka m gotere ya. Wee baa. Gaa weta visa gị. Nwanne echi niile ụna. Nwanne echi niile ụna ịnọ Scotland. Ị ga-eji echi mee shopping. Ị ga-eme shopping. Ị ga-eme shopping. Dịka onye na-aga obodo oyibo. Nwanne echi na-ekwe gị na-eskọta nwanne gị. Ashima Chineke ihe gị gọziela m gị. Ashima Chineke gị gọziela m gị. Ihe a ka m na-emele ndị mmadụ emele m bụrụ na nwa onye ihe n'ime ọ bụrụzi ngịwa. Ebe ọ bụrụkwa taịtụ ebunata m ụgbọala m ka si ebe a pụọ. Nke bụ nsogbu na ekwentị ya dakwu agakwu aga. Ekwentị ya dakwu aga. Nabara m họteelụ ọ nọ na ya. M ga-apụkwa ebe a tupu ndị ejide m. M ga-apụ ebe tupu ndị ejide m. Mba, ama enwute. Onye si m debe ala bekee oge uduru mmiri enweghị m ụlọ m ga-ere mmiri ama m da mere ndị na-ahafụ m da mere na ọ ga-erela gị mma ọ ga-erela gị mma mana abịala m Amerịka otu esi aga m gaa hụ aga m gaa hụ ebiila m enweghị m ji. Alias Babarika, Omende. Yes. Yes, sir. Uh-huh. Yeah. Yes, sir. Yes, sir. Yes, sir. Don't worry, I'll be not this thing. Many of many of them. Okay. Bye bye. Hold on, I'm going to knock on the door. Who are you? What the heck do you want from me? Leave me alone, motherfucker! What the hell? Yes, sir, I'm not going to there. I don't want. Police na jidechara m ụzọ ebe m na-achụga gị. Ị ga-enyerela m nwa njira ịsụga Igbo kemgbe ahụbeghị m ndị Igbo ndị ahụ ga-awụ ndọcha ndọcha ga-enyere m aka gaa ajụ agụrụ ya ma nye mmiri achọrọ m ndị mere nene. Hey, Chiquito! Chiquito, how are you? Yes, so I just came back to another house. Hey, I got this one. Hey, I can't wait. The president is coming. Hey, Tinye on the line. Tinye on the line. Yes. Okay. I go to fruit. Hello? No, he na magaga wicked. Nye m ga pra anyị na-achọ ọrụ fọrọ nye m. Ị n'ụwa ka anyị gbọrịma nnu. Anyị agbọrịma. Iyo iyo lolo. Sorry o sorry o da. Whether good or bad yo, Isioma must work yo. Whether good or bad yo, the girl ga na-akụkpọli yo. They say I be woman o, I no be man o, I must to make him money o lolo. Oh lo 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 lo. Sorry oh sorry oh da. Honey, Nabia, na Nabia, my baby. Nabia, don't worry, I'm coming right now. Oh, I'm coming. I'm there with my car key. Oh. Nna, I can't wait to see you. Oh my God, I miss you so much. Nwaanyị na ọ bụ ego. Ololololo. Hụna hụna na-eso eje na Scotland yo. Oje na Scotland yo lele. Eso eje na My azụ, meat pie, rice fry, everything dey here. Porridge, you see fried rice, imepe you were here and potato, fish fry, nni ofe egusi dị here. Nke dịkwa here, echila ice cream and pizza. Ha wụ microwave, echi warm rice gị tinye here nọ. Wee warm my first ya n'ọbọ ọbụla ị chọrọ. Nnatazi ama akụzi na nna arụ echije ịfụ president. Scotland obodo oyibo. Obodo aja. Ọ ga-adị kpọkpọ n'abalị. Scotland obodo oyibo. Scotland obodo oyibo. I must to make it, I must to break it. Ọ hafụla m ụlọ. Chi naanị m nọrọ. Erichana m ihe n'ime friji ahụ. Hey, Dreamo. Oh, this dream. Ah, Scotland. Scotland makwara m. Chai. Ekela onye ọmụrịcha. Enu nwaanyị ahụ chakomaka. Ụkpọcha ahụ. Nje ala Scotland machamakpa. Hey. Elekwana ihe nye ejije wụrụ ụrọ. Ọsọ Chineke ji staịlụ agbaga m shi na m na ha ejema. Ọsọ ya. Brother mere gịnị? Brother mere gịnị? Ahụla m Scotland. Ahụla m Scotland. N'ebe ọ nọ. Brother! Jee na embassy. Pụta shimi, amaghị ya ga-ikwe eje embassy. Ele ụjọ afụ m jem embassy. Akwa ịhụ na brother mere nene. Akwa ịhụ na shọ werele ego m jem embassy. Ya wụsọ ihe ma ya kpara. A sị m ya gị je embassy ya gba m mesoro ya. Ele ụjọ were ego. Okay. O jebe embassy. Brother ba ama. Isioma, ọ dị ka esi n'ụlọ bụ ebini. Arahụga m ụra mana ete ana m. Eke mekwanụ ka ebe bros nọkwa. Ọ mebe ọ nọ. Ọ dị oje na embassy. Iwere ga m. Njejele ego mpara ji m embassy. Isioma, wetuo obi gị anya. Ama m ihe na ihe ọ na-eme bụ ka ọ dịrị gị mma. Ama m ọbata ugbu a kpọrọ gị ị gawa Scotland. Ọ mara shi ihe lekpa ahụ ejiri adịla m mma. Ya bịakwa m ya mgba sha ha ahụ mere ara m mma ya kpa ha n'ego m. Isioma ozugo ozie. Ewetakwa na sensị a na-atụ na vileji wee bịa ebe a. N'egodu gị, ọ dịzi m ka m nwụrụ gị ka ọ bụrụ na mụ a agachikwa Scotland. Ha mere ya wụ ije Scotland ma bịa dọnwere gị. Ma bịa nwụrụ gị. Mama eji na-eje mefikpa ya bịa nwụrụ gị anyị eji ma Scotland. Akwa ịhụ na shọpa abi. Ya godo onye ji na embassy kemgbe ụtụtụ. Ọ na-ahụ n'Iyoland. Ọyọbe o, chejiela o. Isioma ozugo akwụsị na ọ gara embassy. O nwere ike ọ mabata taa ka anyị na-enwe n'anya ya echi. Ego. Ụjọ tụgakpa m o. Ụjọ tụgakpa m n'ego m ahụ. Ịhụkpa ego m ha. Ego m zara aza ya zajucha m afọ. M nje paakị ya nke kpa ya ya akpa ka mmanụ ị chọrọ iwere lela m. Ya kwala eziokwu. Ụjọ atụla gị. Akwụsị na imi ọfụma na ịtrọst kwuru ya. Atrọst hụ m ya o. Amakwa m ya ọfụma. Ọ ebe ka onowu ka njere m ahụ ee onowu si ahụ enyi buru na onwe ọkwa akpa m jije mana ya makpọ m onye ọwụ ya ụkparacha agara ma parịpa ihe ego m. Etu obi gị jiri ya nwayọọ. Obi m na-agwa m na ọ ga-abata n'ụtụtụ. Ebe a makpọ wetu obi gị anya. Ị ga-atara ya ka ị lara ụla. N'otu ọ ga-abata. Ile aka nji arahụ ụra kpawu nrega m ọkụ niile ugbula ke na m chọga ego m ịmakwara m ego m ahụ a mpajuga nga nga m aza gịsi m n'ahụ na akpako. Maya gị nọ ga-echebirila m ya echebirila m oge papa ifu ha na mefu. Papa, ife nwa gị gbalụ bụ ọsọ ndụ. Ọ bụ na ma gbara ọsọ ndụ nwa gị aka abụ onye ememinagol onye chefuru echefu. Hey! Mbakwa. Hey! Eziokwu. I mere ọfụma nata nwa. O? Aghara ndụ kpa akụ. Ndị ire rie. I mere ọfụma nata. Hey! Gịnị ka i mere ndị a ha ji achụgharị gị ya? Papa, ọkwa mana nwa gị na-agba ezigbo mbọ. A na-agwazi m agwa, ama m sie ike. Ọkwa mbọ nwa gị gbalụ ka eji wee nye ya kọntrakt nke ndị gọọmenti. Ọ kwụsịkwa ife eji achụgharị m mbịaka ma n'ọnwụ ma na ndụ ejide m si gbuo m. Hai! Mana brọda o, ị kwesịrị ịgwa ndị uwe ojii ya ka ị mere ị ga na-agbara ndị ọsọ. Ị na-agbara ndị ọsọ, ha ga-eche ma ị chọghị ịrụ ọrụ ndị gọọmenti nyere gị. Ebere, ị mara aghọtasị. Ife menụ bụ na kọntraktị a na-ekwu okwu ihe were onye kwesịrị inye ya enesi anya mmanụ na mụ tozuru etozu mụ kwesịrị ịlụ ya bụ ọrụ ebe wele a wee nye wee kwapụ onye afọ ọkwa nya bụrụ onye aja achọ m mbịaka Ee, ama m mana ị kwesịrị ịgwa ha. Ị na-agbara ndị ọsọ ha eche ma ị dịghị capable na ịma mmanụ ụdị ọrụ. Ebele kwuru okwu ka mmadụ. Ihe ọ na-ekwu dịka eziokwu. Mana ndụka ego, ndụka akụ, onwe m. Ndị Igbo si na ndụka akụ. Nwa m. Ndụka akụ. Ife mekwa na ife a mere m ji akpọ oyi nwoke Eric n'ekwentị. Na-akpụ ya ka ọ bunatala m ụgbọala. Ka m wee malụ ka m si eje ije. Ọgọdụ na m ga-ejegodo siti ka mmalụ ka m ga-esi jebu ya bụ ije. Mana ndụka akụ papa. Ndụka akụ. Ka anyị negodo anya, ọ? Ka anyị na-eke ụbọchị. Ọnwa anyị na-eti eti. Baby mo. Ọnwa anyị na-eti eti. Abalị ahụ gara aga iji egwu, abalị ahụ dị egwu. Tụkwasị m ọzọ. Ọnwa na-eti eti. Hey, ya ka iji nwayọọ ekwu. Ana m eti ka ọnwa na-eti lọra. Mbalaba udo dị. Ahụrụ m ya. Ọkwa gwa ngụ, asị m, ikwete n'ọchịchị m iriwe. Ka ị na-emezi ugbu a? Ọnideri? Ọnideri? Ka ị chọ. Ugbo ahụ ịgwa m. Nekwa ụgbọ gị echi. Aha m echi. Mmadụ ya. Nekwa ụgbọ gị bịa. Nne, negodu m nsusu. Wait, your phone. Hey, hey, phone is your iPhone 7. iPhone 7. Now you check it, yeah. iPhone 7. Hey. Hey, Mr. Eric. You go get you go down. I can't go in now. You need to go Officer. Hey, the show online. Say what you saw. Eric. I should be now go. I'm not going. I'm not going to style. Eric. Ala bye bye. Bye bye yo. Check. Nwa akụrụ style nne. Oya, agụ onye ori ka ebo. Unu bụkwa ndị agụụ. Nna agụụ. Anyị achọghị mma. Kwa gị wa. Nọ ka chaja mbelo. Ke ihe unu chọrọ ji ego ka nye ụmụ ego. Achọghị m ihe anya. Na ịchụkọ nwa m. Ịchụkọ nwa m. Ị na-achụsị nwa m gịnị? Ego wayo niile anyị na-egwu ndị mmadụ. Sị ọya. Anyị eje ọfịs. Ọnwa na-etiri ọra. One of ụwa niile. Nwa bụ ọnwa na-eti eti. Asị m na achọrọ m ịma. Ọfịsa! Gee ntị, ama m na agụụ na-agụ gị. Iche ego nye gị ego. Iche ego nye gị ego. Scotland obodo oyibo. Ee, dọla ma mụra kekam. Nwa m. Ma na abụọ hem na hụrụ dọla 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 dọla. Na mashi m ayọ obodo m abịa paka. Achọrọ m ịyọ. Bịaji ndụ yọshi apịakala m. Nwa m. Hụrụ njije yọ. Apa m dọla. Ememe chenjela gị dọla nye gị gejeje dasha ndị mmadụ. Ei! Bịa hụ ụnụ m pịaka. Isi. Ajị m. Isi m. Ajị m. Ị ga-achụwa azụ, eso m gị n'azụ. Eso m ga-aga. Scotland. Eso m ga-aga Scotland. Ee, nwanne. Ee, ma gị kpechi Scotland. Maka ha ahụ kwuru. Enwere ihe nwe ala. Jide. Jide gịnị? Jide ma jide ma. Ya gbara plen. Jide kala. Ogbu ọ ga-adịkwa mma isi ikpu? Ọ ga-adịkwa mma n'isi ikpu? Ee, it is so. Aka ewu ke gị. Aka ahụ nke gị. Ee, aka ewu ụkwụ ndọcha. Ị hụrụ ihe esere nga ugbu? Iyiri ha ya okwu ga-eme na mpụsụ. Gị na agaji ha ga-emekpa na-eme yo. Na win? Ị na-amị? Ehe, were ke. Isi ga-akpali elu. Chere. Ọkpa nwa eji asị ya. Isi. Nye gị ke. Nke ikpa nna gị ema. Isi ke kwere ihe anyị dekwara nga ke. O isi mmadụ. Ọ na o isi ndọchanụ. Ahịa mere o ji wụrụ skọtụ skọtụ nnu yiri ya kpa na nna na-aga skọtụ skọtụ ana m ya kpa. Were otu ma ya were otu. Ime na ịkpa. Ke Michael Jackson iyiri hara aka ugboro ake gị gamadozo ị nwere ike gaa na-agbafu amakpa ịgba agbagbagbagba ga-ada. Otu esi eyi ya. Mana eke ịsụghala ka ekpe a ga-apali m ukwu ga-apali gị palie ya gị yiri akpa ndị nne gaa na agakpa gbahịrị gbahịrị ya aga gbahịrị gbahịrị gọm. Ee. Eshike amala mma o. Ihi m ga-eyi ka. Aga m eji ke gaa mitin. Gaa tụhụ m ukwu gaa tụhụ m akpa. Ntụhụ m ya ma ewere ya were ya gawa. Ntụhụ m okwu o. N'eke ewu tomachi ya. Kere kere gị yiri kere kere akpa ndị nne ahụ ga-akpọtụ ya. Ma gbara ke. Chineke. Kpa ya ahụ uwe gị kpa gị shifee